Ndị ọma na-anụ onu m, ana m ekene onye ọbụla nke na-anụ onu m n'ụbọchị nke tata. Ndewo ma daalụ. Tata bụ mkpụrụ abalị na-abụ n'ọnwa Jenụwarị 2025. Ana m ekene onye na onye a na nke na-anụ onu m. Kedụkwa n'afa m? Afa m bụ Maazị Chukwugbọgụ. N'egbula oge ọbụla m ga-aga n'isiokwu anyị tata bụ gịnị bụ omenala na ọdịnala Igbo. Ụfọdụ ndị be anyị amaghị ihe bụ omenala, ụfọdụ ndị be anyị amaghị ihe bụ ọdịnala. Some people doesn't know what is omenala na ọdịnala Igbo. They think say that omenala is to worship the idol. They think say that omenala and ọdịnala is to worship the idol. They call us idol worshippers. But God Elohim does not create us to worship idol. Wee bịazie n'ụbọchị nke tata wee buru ụzọ wee bịa wee sị ka m gwa unu ife kpata ndị be anyị jizi akpafu dịka atụrụ na-enwere onye nche. Ndị be anyị na-akpafuzi akpafu, mana ebe Maazị Chukwugbọgụ nya Chukwu ga-egboziri anyị ọgụ a, maka na nke a karịrị mmadụ omume. Ana m ekene ndị niile na-ege m ntị. Gịnị bụ omenala? Gịnị bụ omenala? Gịnị bụ ọdịnala? Kedu ife ị na-eche n'ọnya bụ omenala? Kedu ife ị na-eche n'ọnya bụ ọdịnala? Ụfọdụ na-aza na-asị na omenala bụ ife arụsị. Omenala bụ ife arụsị. Na omenala bụ igbu mmadụ. Na omenala bụ ụfọdụ na-emekwuzi fa megide asịkwuzie na arụ gba afọ ọ bụrụ omenala. Ọ bụrụ omenala. Ọ ihe ha na-ekwu. Mana ugbu a m ga-agwa gị na arụ gba afọ ọ bụrụ omenala. O nwere ka o si wee bụrụ omenala, o nwere ka o si ite omenala anyị. Na nkọwa nke mụ na nkọwa nke ndị gboo, pasị na omenala bụ otu ndị si eme, otu ndị si eke ekike, nakwanụ otu ndị si akpa agwa na asụsụ. Ọ bụ ya bụ omenala. Ọdịnala wee bụrụ kedu ife ndị na-akọ, kedu ife ndị na-eri, kedu ife ndị na-asọ. Ọ kọwagokwa onwe ebe a. Omenala bụ otu nna nna anyị ha si ekpere Chineke. Arụsị nke ị na-afụ ọ bụrụ ya ka fa na-ekperu, mana m ga-akọwa n'ebe ọzọ. M ga-agwa gị ihe bụ arụsị mana ọ bụrụ ebe a. Omenala bụ mmadụ ị na-akpọku Chineke n'usoro n'asụsụ eji wee zụọ anya. Ụfọdụ na-akpọkuzi Chineke site na asụsụ speaking in tongue. Mana speaking in tongue abụrụ omenala anyị. Speaking in tongue bụ omenala nke ndị ọcha. Omenala bụ mmadụ ị na-ekpele Chineke n'ime mmụọ na eziokwu. Omenala bụ mmadụ ị na-akpọku Chineke chi nke ya, na ị na-akpọku ndị mbụ na ndị egede. So omenala abụrụ ajọ ihe. Omenala abụrụ ife arụsị. Omenala abụrụ otu nzuzo. Omenala abụrụ igbu mmadụ. Omenala abụrụ ịgwọ ọgwụ. Omenala abụrụ ife ndị Igbo na-akpọzi. Omenala abụrụ ajọ ife. It's not a bad thing that you are onye ọdịnala na onye omenala. Ụfọdụ na-asị na omenala bụ, ụfọdụ fụ ka ndị omenala kalụ nzu n'anya, pasị Holy Ghost fire. A ga-akọwa nke a n'ụzọ na topic ọzọ. Mana isiokwu nke tata bụ omenala na ọdịnala ofu ife. Ha bụ ofu. Omenala bụ ka ndị si ekpere Chineke, ka ndị si ekpe ekpere nya, ka ndị si aga ọfọ, maka na ikpe ekpere bụkwa ịga ọfọ. Ka ndị si eke ekike, ụdị akwa anyị na-eyi. Ị na-anya na omenala nkịta ụfọdụ na-agbakwụzi m ọtọ si na ha na-eme eze nwaanyị.
Nke a bụ topic dị iche. Nwee na-asị kedu ife anyị ga-eme ka omenala anyị wee sie ike, ka anyị wee ghara ịtụzi egwu na anyị na-eme omenala. Kedu ka anyị ga-esi wee mee ka anyị ghara ị na-atụzi egwu na anyị na-eme omenala? Ụfọdụ n'ime anyị na-atụ egwu nakwa na-eme omenala. Ụfọdụ chọrọ ikpe ekpere maọbụ ịgọ ọfọ maọbụ ịgọ ọjị, ma na-ezo ezo. Ị na-ezo ezo iso na otu nzuzo. Ọgbọkwa ya bụ omenala. Omenala bụ kwụba aka gị ọtọ. Omenala abụrụ igbu mmadụ. Omenala bụ kwụba aka gị ọtọ. Ọgbọkwa ịkwụba aka gị etu a na-eme ezigbo ife. Ọbịa bụ ịkwụba aka ọtọ. Maka ụfọdụ nwere ike asị fa kwụba aka ha ọtọ, fa kwụba aka n'elu maọbụ febe aka. Mba, ya achọghị ya. Ọ bụrụ ya bụ omenala anyị. Omenala bụ ime ka be anyị dị mma, otu ndị si eme, ịhụnanya, mmekọrịta mmadụ na ibe ya. Ọbịa bụ omenala. Ọdịnala wee bụrụkwanụ ka anyị si akọ nri. Kedu mgbe anyị ji akọ ji? Kedu mgbe anyị ji akọ ede? Kedu mgbe anyị ji akọ ụkwa? Kedu ka anyị si akọ? Kedu ka anyị si eropụtakwa? Harvesting and plugging, harvesting and cultivation. Ọnya bụ ọdịnala. Ọdịnala bụ harvesting and cultivation. Kedu ka anyị si akọ? Kedu ka anyị si emekwanụ? Ụfọdụ na-eme ịwa ji. Ịwa ji bụ ọdịnala ka ọ bụ. Mmemme ịwa ji ọdịnala ka ọ bụ. Mmemme iri ede ọdịnala ka ọ ka. Ifugi ya. So ọdịnala bụ etu ndị si akọ nri. Kedu mgbe ha ji elopụta ya? Kedu mgbe eji eje n'ugbo? Kedu mgbe eji anata n'ugbo? Ụfọdụ na-akọ ji n'ọkọchị, ụfọdụ na-akọ n'udu mmiri. Mana ọ bụrụ ya ka anyị bịara ikwu. Ọdịnala bụ kedu mgbe anyị ji akọnye ji n'ala? Kedu mgbe ndị mbụ na ndị egede ndị Igbo ji akọnye ji n'ala? Kedu mgbe anyị jikwa na-ere oti ya? Kedu mgbe o ji eme ọfụma? Ọ bụ ịchọrọ ịkọ ji, ikpegodo ekpere wee jee ka ọ ji ka ibube amụma na ị na-eje ịkọ ji? Wee na-asị unu na anyị niile kwesịrị itinye aka ọnụ ma kụziere ụmụ anyị na ndị na-abịa n'ụwa omenala na ọdịnala. Anyị niile kwesịrị itikọ aka ọnụ wee na-akụziri ụmụaka na omenala bụ ezigbo ife, na ọdịnala bụ ezigbo ife. Ụfọdụ na-akụziri ụmụaka pasifa fafụ ebe ekele akwa n'osisi fagbanaba ma ọfa mebie anya. Imebikwana ife na-abụrụ gị idebe. Ka m gwazie gị nke bụ eziokwu. Ịnwakwana anwa sị ka ije mebie na afa akele akwa n'osisi ka ije gbuo osisi a. Nke a bụ tọpik dịla onwe. Mana ife m chọrọ egwu na ebe a bụ na omenala na ọdịnala bụ ka ndị si ebi ndụ, ka ndị si emekọrịta, nakwanụ ihe ndị na-eri na ife ndị na-asọ. Otu ọka si asọ enwe. Ichekwa na ogidi ị ga-afụ enwe na ogidi. Ogidi abụ ọka? Mba. Otu Ogbunike si asọ mbeku. Ije na ọ nwekwara ebe ihe eje ọgwụ ike ọ bụla ime Abakaliki ijekwanụ ba na-erikwanụ mbe. Otu a ogidi si asọ eke. Ije na Ogbunike a na-asọkwụzi eke n'ihi na ogidi na Ogbunike bụ nwanne. Mana ọ nwekwara ebe ihe eje ọ bụrụ osi ụta apịapịa. So ọdịnala bụ ka anyị si eri nri. Kedu ife anyị na-eri? Kedu ife anyị na-asọ? Ọ bụrụ na isi na ịbụla onye ọdịnala, ngwanụ rapụzia n'ofe onugbu. Ọ bụrụ na isi na ịbụla onye ọdịnala, ngwa rapụzia n'ofe onugbu. Ọ bụrụ na isi na ịbụrụ onye ọdịnala, rapụzia ofe nsara. Ọ bụrụkwa na isi na ichegharịgo na ị na-ejezi ụka, ngwa rapụziala anyị ofe ọra. Ribezia na akpị. Ribezia na oke. Ribezia sọsọ spageti. Ngwa rapụzia ofe nsara. Ribezia spageti. Ịfụkwa ofe ụzịza gbawara ya ọsọ na ọ bụ na isi na ịbụla onye ọdịnala. Mana sofa na ị na-eri nri ndị Igbo, ị na-eri ji, ị na-eri ede, ị na-eri ọra, ị na-atakwuzi ụkpaka, ị na-ata abacha. Nwanne,
ịbụ onye ọdịnala. Isi na ichegharịgo na idezi eme ife dị na idefe arụsị na ide eme omenala na ichegharịgo, ị na-ebuzi baịbụl, buru baịbụl jebe ma gị elizi na ọra onugbu, ofe ndị Igbo na nne ndị Igbo, akịdị erizina, ribezia ka ihe ndị oyibo na-erigasị. Ụfọdụ na-eri akpị, ụfọdụ na-eri idide, ụfọdụ na-eri earthworm. Some people are eating earthworm. Ribezia nyam, bụrụzi onye ụka. Mana mgbe ọbụla ị mepere ọnụ wee rie nri ndị Igbo ji akaba wee chepụta, the science and technology, nka na ụzụ, mgbe ọbụla ibido wee mebia, ịbụ onye omenala, ịbụ onye ọdịnala. Ọ dị ka ebe a ka m ga-agbadi ya, maka na ụfọdụ na-efuzi dịka bromбром afụsị rapụ n'ikuku na-agbagharị. Ebe a ka m ga-adọbiri ya tata. Agwala gị ihe bụ omenala na ọdịnala Igbo. Omenala bụ ka ndị si ebi ndụ fa, ka ndị si ekpelu Chineke, ka ndị si enyelu nwanne ha aka, ka ndị si asụ asụsụ, nakwa n'otu anyị si emebe. Ọdịnala bụkwa nke anyị si wee kọọ ife na ana. Kedu mgbe anyị ji wee kọọ, kedu mgbe anyị ga-eji wee lolu. Anyị kọọ n'udu mmiri, eje lolu n'ọkọchị, ka anyị kọọ n'ọkọchị, eje lolu n'udu mmiri. Kedu ka anyị si eme ya? Ọdịnala bụkwanụ kedu nri ndị anyị na-erigasị, kedụkwanụ ka anyị si eri ya bụ nri. Anyị na-abụ anyị chọọ iri ofe ọra, anyị ebugodo ụzọ ofu aka ka anyị ga-akwụ aka na abụ eri ofe ọra. Kedu ka anyị si eme ya? Ka anyị eji ngaji eri ofe ọra, ka anyị eji fek eri ụtara. So ọdịnala bụkwanụ ma ihe anyị riri n'ọnụ, nri ọbụla anyị riri n'ọnụ. So far na ị na-eri nri ndị Igbo, ịbụ onye omenala, ịbụ onye ọdịnala. So far na ị na-eke ekike ndị Igbo, ihe ndị Igbo na-amasị gị, ịbụ onye omenala, ịbụ onye ọdịnala. So far na ị na-eme, ị na-akwụba aka gị ọtọ, ị na-ekwu eziokwu, ị na-ekpọku Chineke n'ụtụtụ, ehihie na ndịeli, ịbụ onye omenala, ịbụ onye ọdịnala. Onye ọbụla na-ezo ezo wee na-ekpe ekpere abụrụ onye omenala, ọ bụrụ onye ọdịnala. Onye ọbụla na-atụ asị abụrụ onye omenala. Ebe a ka m ga-adọbiri ya, mana ụbọchị ọzọ m ga-akọwara unu ife ndị unu na-amara. Afa m bụ Maazị Chukwugbọgụ. Ana m ekene onye ukwu na onye nta nke na-anụ unu mụ. Ana m ekene unu niile. Ebe a ka m ga-adọbiri ya tata na omenala na ọdịnala Igbo. Daalụ m.